bụrụ na mama gị hapụrụ gị na papa gị wee gbakwule enyi ya nwoke fana abụọ wee nụọ di na nwunye, and from day one ruo tata n'ife dọkịta were akọrọ anyị akụkọ bụ 24 years na mama gị ajụnụrụ ese gị, ị ga-agbaghali ya ma o mesie chighete wee yọọ gị mgbaghalụ? Ịjụkwa m nsị, it depends. I will forgive you for my own peace. I will listen to you ka m wee gbalụ m inwele any reason nye listening ear ka ị wee gbalụ ma onwe reason to justify her actions, because na mgbe ụfọdụ a na-enwe reasons to do something one or two, mana gị wee megidere, you won't understand until you hear the other side of the story of ịghọta na so ike ọgwụrụ. Mana ọ bụrụ na ị gbaghalụ, it's just for your own peace, na bụrụzi ka unu na-abụ bikwelu together. Ndị be anyị, daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.